Like mgbe anyị bidocha, mgbe ndị anyị mgbe mụnwa na onwe m personally na-look up to na side nke anyị was Uche Ogbuagụ. Bad Condition. Condition, when it comes to jokes, Uche Ogbuagụ, because I listen to his tape, ana m ege tape ya, ịghọtago? Dịka si wee gwa gị before m bido gebe Uche Ogbuagụ ntị, ana m egebu ya ndị m na-look up to. Mgbe m bido switch gebe Uche Ogbuagụ ntị bụ mgbe m bido mebe ihe Igbo. Ichefuna na mgbe anyị bidochara na ihe anyị ji emewu pidgin English, anyị na-ekele mụ na anyị wụwara. Warri area. Thank you. Anyị chere na ikwu No, area, ehe. onye ọbụla amụba mụ. Yes. No, area No, bụ- ikwukwa na n'isi Warri, attention adị anyị ama ọnụ inferiority complex. Kalaka kalaka, big deal. Ịghọtago? Yes. So before mgbe aha na-enene I Go Die, onye m bu n'obi, onye njọ nya na-enele anya ọfụma bụ I Go Die, I Go Die and Basket Mouth bụ ndị mmasị gị nọ ndị a ka m na-ele anya, ọkacha I Go Die, onye mere afa m aga iji kpọọ m I Go Talk a nwelu dị afọ ozugbo yuzubezi I Go Talk a. Everybody that has "I go" to their name copied I Go Die. I Go Die. I'm not saying it. Anybody. Gị wa I Go ya Yes. na ịghọtago? And ịma njeba Agoyan, ịma na Agoyan is more like I Go Talk. I Go Talk, yes. Mana anụ m na enwere na-asa I Go Talk na Nnewi. Yes, ibugharịa ya. Nsi ya ka ya bụkọta ya na ka anyị tinye ya ya. Ya na na-azakwa nnukwu na enwere na-aza Agoyan na Ụmụahịa. Ew. O nwere na-aza Agoyan na-emekwa ihe redio. So Ibugharịbazie. Facebook m mgbe a, so somebody abịa na chat m, "I love your program on radio." Na-asị na-asị nekwana m ya, biko, Agoyan, Agoyan na m je bazia school tiezie Agoyan Baba. Baba. Then obere oge sifa welukwuru. I Go ahụ ka ị nọrọ onwe gị na ya na ya, ị mara ihe ị na-aya. Onwe ihe na-aya gị, onwe ihe na-aya gị, gbara ebe o si. Na since I nwere onwe m dị anyị because I go be akali everywhere. Please go ahead, please. Ọkalị. So I Go Talk, I Go Die bụ onye na-enepụjele anya oge a na ife gbasalụ pidgin English kind of comedy a na Basket Mouth. Then ife gbasara Igbo kind of comedy, mgbe m bịazi blend ya mebezie ya aba for that na ma esuru English ma esuru Igbo, as long as na ịdị good, ihe i kwuru tọrọ ụtọ, Na ị nwere anyị ya. amụ amụ. Look bezi up to Uche Ogbuagụ. Chineke mekwuzie amara, I meet Uche Ogbuagụ, ọ bụrụ a kind of person that wants everybody to grow. Mana the problem industry anyị nwere bụ ndị mmadụ achọghị ka ibe ha grow.